Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Eze Ụzọmezie na-ajụ ọha obodo ma o nwere onye nwere ihe ọzọ ọ ga-ekwu n'ihe Ọhakwe kwuru. Ha wee sị ya na okwu ọma adịghị mma ọsịsa, na ọ bụrụ na o nwere ihe ọzọ a ga-eme si mewe, n'ihi na agbakpọ dịka izu ekwuchala ihe ha ga-ekwu. Eze Ụzọmezie kelee ha wee sị ha họpụta dimkpa anọ ahụ ga-akpọrọ ọnwụ ha gaa ije ahụ. Ha wee họpụta ọnwụ Ajụese, Ike bụ ọnwụ Ụka na Ọgụ Agbaka. Mmadụ anọ ndị a ha họpụtara bụ ụmụ okorobịa ndị gbara dimkpa a na-atụ egwu n'ala ukwu. Onye ọbụla zuru ha n'ụzọ na mberede ga-agbarịrị ọsọ ndụ ya. Dimkpa anọ ahụ so na ndị izizi a ga-akpọ aha ma a bịa n'ihe eji ọkpụkpụ aka eme n'ala ukwu. Ọ bụ ha na-eburu ndị be ha ụzọ ọgụ ma ọ bụrụ na ọgụ dapụta. Ndị be ha na-akọwa na ọ bụ otu ọkpụkpụ na otu akwara ka Chineke nyere ha ha jiri wee si ụdịrị ike ahụ ha siri. Onye ọbụla maara ha nke ọma na-arịọ chi ya ka okwu ghara isere ya na onye ọbụla n'ime ha. N'ime ha anọ, Ike bụ ọnwụ na Ọgụgbaka bụ nnukwu dinta eji ama atụ n'ala ukwu. Ha na-eji egbe ha agbata ihe anaghị ahụ anya. Ebe ọ sọrọ anụ ọhịa nọrọ, ha gbara ya ihu kpuo n'ala. Oge a họpụtachara ha, Eze Ụzọmezie wee gwa ha na ha ga-alaghachi na be ha dị iche iche were kwado maka ije ya bụ ndagwurugwu n'ụtụtụ echi. Ha kwado, ha esoro ibe ya pụta. Ọ bụrụ na ndị ụmụnka bịachala, ha kpọrọzie ọnwụ ha gawazie dagwuru, maka onye ụlọ ya na-agba ọkụ anaghị achụ oke. Ọ bụghị na ọ na-agbagha okwu ahụ Ọhakwe kwuru, kama ọ ga-adị mma ka ha niile nọrọ were mara ihe bụ uche ndị ụmụnka. Eze Ụzọmezie kwukwara na Nzeka ga-eso mmadụ anọ ahụ ahọpụtara, n'ihi na ọ bụ ya ga-anọchite anya ya ma bụrụkwa onye ga-eduru ha wee gaba ya bụ ije. Gbania na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metere. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.